ekele m. Abụ m Ezinne Chidi Opara-Ibeleche. Abụ m nne ụmụ isii. Abụ m onye ọrụ mgbakọ ego n'ụlọ ọrụ ụlọ akwụkwọ mahadum nke ụzọ a na-akpọ Federal University of Technology Owerri. Ana m akwalite asụsụ Igbo n'ebe ụmụaka site n'otu nke m hiwere a na-akpọ Umuaka Igbo taa. Umuaka Igbo taa bụ otu na-eji egwuregwu ma egwu nke agụragụ ma nke agbara agba nakwa mkpakọrịta ụka nakwa akụkọ ifo, egwu ọnwa na ipeba n'ime ọhịa ma n'ime obodo ka chọpụta ejirimara ndị Igbo. Nke a kwana iji mee ka ụmụaka anyị ọkachasị ndị nke a mụrụ na obodo ndị mepere emepe ka ha nwee ike nwee mmasị n'ịmụta asụsụ Igbo na omenala nna. A na-achịkọta ụmụaka site n'afọ 5 ruo n'afọ 18 dịka mgbe anyị bidoro na afọ 2008. Ọ dịghị mfe, anyị gakwutere ndagwurugwu dị iche iche n'ụzọ. Dịka onye ọrụ bekee, ọ na-awụ agbasa ọrụ n'oge ụbọchị Satọde maọbụ Sọnde, ụmụaka ga nwee nnọkọ, nwee nzukọ, nwee mkpakọrịta ụka. Anyị na-emepụta ihe egwuregwu ndị a na-enye ụmụaka nri ma ịfụta. Ọtụtụ n'ime ha ya bụ ndị nke nọ n'ụlọ ụka ebe m na-elekọta ụmụaka na ndị nke nọ ebe ndị dị iche iche na-ahụ ihe anyị na-eme, hụ na a na-achịkọta ụmụaka na ihe egwuregwu na-amasị ha. Nke ọbụla hụrụ ha bịa soro ibe ha gbakọta ka ha hụ ihe anyị na-eme. Anyị na-ewekwa ihe egwuregwu ndị a, ụmụaka anyị na-amụta asụsụ Igbo a na-amasị ha. Ọtụtụ n'ime ha fụtara nwetụdị ihe ọbụla ha ma n'asụsụ Igbo. Nke isiri kwu okwu ya sị gị na ọ maghị asụsụ Igbo asụ, mana mgbe anyị bidoro ihe egwuregwu ndị a na ịgụ egwu n'asụsụ Igbo, ha enwe mmasị. O nwekwara ihe ha ga-achọ ikwunu, nsị ha sụọ ihe ahụ n'asụsụ Igbo, ha sụọ ya ma ha zụta ya, nsị ha laa ji jụọ nne ha na nna ha. Ya mgbe anyị bidokwere, nne ha na nna ha ihe agbagharị ha bịa ha kpọọ m n'ekwentị jụwa m sị elekwenu nke m chọrọ ịdọkọbụ ha na ụmụ ha, mana ha etizi uchu na ya. Ụmụ ha lọta, ha jụọ ụmụ ha nke ha mụtara ụbọchị ahụ. Ụmụ ha kọrọ ha onwekwenye nke gbagojuru ha anya, nsị ha ji jụta nne ha na nna ha. Ha jụọ nne ha na nna ha, ha kọrọ ha ya. Ya onye ọbụla ekezie ajụ n'ume, jikerezie maka asụsụ Igbo.